obi adịghị m mma achọrọ m ka m pụta taa ka m gwa m ndị Igbo okwu iwe na-ewe m taa ka ndị Hausa biniri were ụkwụ muvi ije na Obasanjo of Sokoto Obasanjo of Sokoto na ọrụ na Peter Obi achịghị 2027 amị ya take over still anyị nwawu ndị Igbo anyị ka nọrọ n'ọfịs anyị na-ekwu na Peter Obi ejeghị aje 2027 na Peter Obi ejeghị emenwu ya na Peter Obi ejeghị emenwu ya na Jagaban bụ ego dọba na ibe Jagaban ji eke billions of naira ibela na-emekwa unu ndị Igbo kedu onye mere anyị ọdị ibe a kedu onye mere anyị ya Nnamdi Kanu ka akwụrụ ọtọ tụgo ya na Sokoto Caliphate ọnọdụ dị ya kedu onye ya eje nwere anyị onwe ha Peter Obi apụtakwana unu rụkọcha n'ọfịs ndị nwechara ego ndị kwụsịrị ikwu okwu na ana Igbo a Igbo ege ya na-ekwu na onwe ha ebe Peter Obi na-eje iwu Chukwu ka m gwazie gị na ụmụnwodo ji na-ekwu na 2027 na Peter Obi ga-achị na ọ bụrụ na ọ ga-ewini o nọ na Peter Obi ga-achị maka na ọ na-ewini nọ na ọ ga-achị o nwere onye mụ na ya na-abụ na-ekwu okwu ọsịmụchi Peter Obi na ọ na-egivu chichi ndị Igbo ka m gwa ụnọ Yoruba akarị ha anyị n'ego nọ na ọ na-awa oge ọchịchị ruo Yoruba nwekọta ego bụ ọnụ were eme ihe bara uru o ruo n'oge nke anyị onye ọ na-agbasasị ya echetara m ụbọchị Ebuka Obi mere sọtara na ministri ya ka o mepere ndị Igbo na Amerịka ama m ha many millions of dollars ha tụtara banyere ya ndị Igbo nọ UK ama m ego nreba tụtara banyere Ebuka Obi ndị Igbo nọ gasị African countries ama m ego nreba tụtara banyere Ebuka Obi na ọ na-emepe chọọchị 2027 ịbụrụ onye Igbo tụọrọ nwanne gị vidio ka oge ya ịnọrọ Amerịka ihe eji aka gị mee kampen ndị Amerịka tụọ na ego bute ndị Igbo na Amerịka ndị nọ London tụọ na ego bute ndị nọ kasị kọntrị niile dị iche tụọ na ego bute ka anyị na ndị Yoruba ma aka ego ebe ọnwụ na ego ka e ejije 2027 ka anyị na-agba ma aka ego na 2027 na unu tụwa bụ natasịanụ ka anyị tọpọtụ Peter Obi ka o nwee na ibe anyị menwu na chief mpụta anyị pụtara ụwa ka oge ofu akụkọ ka a na-akọ Peter Obi ejeghị ejenwu na ibe ahapụrụ Peter Obi naanị Peter Obi na-amagharị everywhere ebe ọnwụ na Peter Obi na-amagharị everywhere onweghị ndị Igbo ma ndị a na-etu ọga ndị ọga ga-anọdobe Peter Obi nso iyi n'anya n'akụkụ ifu Muhammad ike ma ndị ọzọ ha onye ọnwụna fesi biznes ya iti otu nwụrụ ahụ bata be m si m Tinubu 2027 onye na-akwụ ụmụ ya ụgwọ akwụkwọ ọ na ọchịchị Tinubu ka nna wee ma na mmadụ ji amụ nwa na mmadụ nwere ike ịmụ nwa ọfụma ahụ nke a mụrụ ọfụma na ọ bụ nke mere operation with 500,000 onye mezi operation ọrụ 1.something million up n'ọchịchị Tinubu ka a na-agba fuel a liter fuel 1,600 naira gas ego na 2,000 something a liter n'ọchịchị Tinubu ịpụtasị Tinubu 2027 ala gbagbukwe gị na 2027